IG Aguowo Foundation bụ ndị na-agbado anya inye ndị mmadụ ọzụnọnọdụ arụike nakwa mmụta nke akpọrọ IG Aguowo Health and Education Foundation eguzobego ịgụ akwụkwọ n'efu bụ nke ha nyere ndị ruru 100 bụ ụmụ akwụkwọ bụ ndị metere nke ọma n'oge ha nọ na nso a wee nene une ịmara ndị okwe ga-agbara ndị a ga-enye. Nke a bụ okwu nke abụọ faji were emie ma bụrụkwa agba nke anọ n'inye ya bụ ịgụ akwụkwọ n'efu. IG Aguowo Foundation tata enwego ndị lụrụ narị mmadụ 345 bụ ụmụ akwụkwọ ndị nọ n'okpuru ịgụ akwụkwọ n'efu nke ha na-enye ma nwekwa ihe lụrụ 1000 mmadụ 10 bụ ụmụ akwụkwọ bụ ndị nke ha tinyere na nyabụ foundation n'inyere ha aka n'ụdị dịgasị iche iche. Justice Onyema Obi n'ebe ahụ ma wetara anyị ozi a ka anyị soro ya gaa na studio. Kunyere Women Development Center dị n'Ọka kpọkọtara ụmụ akwụkwọ si ebe dị iche iche ka ọ na-agbape ya bụ mmemme. Gọvanọ na-achị steeti a bụ onye anọchiri anya site n'aka kọmishọna ahụ maka agụmakwụkwọ ọkammụta Ngozi Chumude kenere Chief Ignatius Aguowo maka ya bụ ihe ndị o megasịrị. Na mbụ n'okwu ya ka onye chairman Board of Trustees nke IG Aguowo Health nakwa Academic Foundation Chief Aguowo kenere ndị a nke litere erere na ya bụ mmemme nke afọ a. N'okwu nke ya onye chairman Akpọaza Group nakwa CEO Best Brain Contest Honorable Frank Igbojindu ka ọ na-ekwu maka mkpa agụmakwụkwọ dị kwuru na ọ ga-eme ka ọdịnihu ụmụ anyị kawanye mma. Inyefe akwụkwọ asambo nyegara ndị nke na ya bụ otu inyekwe onyinye ego nke ruru 1 nde nyegara ndị ahụ jere nọchite anya Nigeria na asọmpi nrụrịta ụka nke onye isi ha bụ Oriakụ Amaka Anekwe nakwa ihe onyinye ndị ọzọ pụtara ihe na ya bụ mmemme ka a na-agba ha ajụjụ ọnụ. Ụfọdụ ndị ahụ ritere ya bụ erere toro ma kelekwa onye ahụ bụ Chief IG Aguowo maka ihe o mere ha. Ya bụ mmemme bụ nke kpọkọtara onye eze ọdịnala nke na-achị Nnibo Eze Michael Ngene, onye eze ọdịnala nke Ụmụawụrụ Igwe Joel Egwuọnwụ, onye okwupụta okwu steeti a Right Honorable Somtochukwu Udeze, onye anọchitere anya onye nke na-anọchite anya Agụata 1 Constituency Honorable Anayo Okpaleke, onye Head of Service Barrister Igwegbe nakwa ndị ọzọ sigasị Nnibo na ebe ndị ọzọ wee bịa.